ihe a bụ mbụ m ịhụ ihe a na-akpọ frog. Ụfọdụ sọ awọ, ụfọdụ si awọ na akịrị nne ya, mana nke ọbụla awụ ihe m hụrụ oge anyị gara ime ihe emume. Anyị gara ebe ahụ hụzie ya ka ọ pụtara ya dịka ọ bịara bịa ịsa anyị unu abịala. Anyị m sị ka m see ya, ọ mara mma ọfụma, dịkwa ntakịrị mana ile anya ị ga-ahụ otu mmanya dị ya, na ọ dị ka ọ na-achọ ịma ihe anyị na-eme. Chineke kere ihe dị iche iche, kezie ya ọfụma, kee ya ka anyị were anyị na ya nọrọ. Ndị ụfọdụ na-ajụsị kedu ihe awọ ndị a na akịrị ndị a na-eme. Ile anya ị ga-ahụ ntụbọ nwere nke a dị iche, nwekwa ihe na-egbuke egbuke na ahụ ya. Ọ dị ka ọsịzi ngwa lee n'anya n'azụ m hụ ka ha Chineke si kee ya. Bụ na nke a bụ mbụ m ịhụ ya ruo taa. Mgbe ụfọdụ ọ na akwụkwọ ka anyị na-ahụ ya, mana nke a ma ịhụ ya, ile anya ababara m ababa bịa see ya, ya ebido mapụwasị ka ọ gawara onwe ya, lee ya ka ọ na-aga. Ya bụ ọ dị mma mgbe ụfọdụ anyị hụ ihe ka anyị dere ya dewe, maka ụmụ Igbo unu mana o nwere ike ruo oge ọ ga-abụ ugbu a ajụwazie kedu ihe wa awọ, kedu ihe wa akịrị. Onye ha jisi ka n'ụmụ Igbo chanel anyị nke YouTube a ka anyị wepụta ya ka onye ọbụla ahụ. Ma mekwara oge ọ dị ya dịka ọ na-ebe akwa, mana chem na ọwa akwa weta anya ya dị. Ndewo unu ga na-agbakwa mbọ na-elekiri ihe ndị nke anyị na-eme. Lee ya awọ na awọ, akịrị na awọ, anyị na-ewocha ọwụwa. Ndewo.